Ndewo ndị ọma na-ege ntị. N'ụbọchị taa anyị sị ka anyị megharịa ihe ndị anyị mere n'ụbọchị gara aga nke bụ ịmụ maka mkpụrụ edemede Igbo. Mkpụrụ edemede Igbo ka anyị kwuru na ndị bekee na-akpọ Igbo alphabet, mana anyị nwa na-akpọ ya ABD Igbo ma ọ bụ mkpụrụ edemede Igbo. Ka anyị gụgharịa ha, anyị kwuru na ha dị 36, they are 36 in number. Ngwa ngwa ka anyị gụgharịa ha, ha bụ A, B, C, D, E, F, G, B, L, W, H, I, J, K, P, W, L, M, N, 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 O, A, P, R, C, Sh, T, U, O, V, W, Y, Z. Ndị a bụ mkpụrụ edemede Igbo. Biko gbaa mbọ mụọ ya mụsie ike ka ịmụta ya, maka ọ bụrụ na ịmụta etu esi akụpụta mkpụrụ edemede a, ịkpọpụta okwu Igbo agaghị ara gị ahụ, ịgụpụta ahịrịokwu agaghị ara gị ahụ. Your ability to learn the correct pronunciation of this alphabet will make the pronunciation of Igbo words and the reading of sentences in Igbo very easy for you. Ndewo.